Ọhaneze Ndi Igbo ekenekwa m na onwe video nchekwu nne na onwe video nwa ada nwanyị post to this issue of going back to the root. O nwechi ihe ọgụcha adịcha funny n'ebe ahụ. Ọ dịcha very funny. Mana asị na ikwu ama ibe ezi. This issue of going back to the root, the thing is too ominous mambolo ndị solo Igbo. All the too ominous. Makana even as going back to the root, which root are you going back to? Bible may say that the foundation was once destroyed. What would the just man do? Not the Bible. You may not believe it, but I believe in the Bible. Going back to the root does not take away the things your culture value so much. Most of people no ketan idol worshippers no ketan. Not well-breeded, cultural-minded people. Mana ndị nọkịta bụ ndị idol worshiper, ndị na-achụ mgbada, ndị na-analụ mmadụ ihe n'ike, ndị na-enye ọkpụ ule, ndị na-agha pin, ndị twist gola alụsị brain, alụsị na-emezi ihe ọ na-kwesịrị ime. Una na-aghọta ndị nna nna ha nwecha those deities ha dosacha na be ha den. Ụfọdụ dosa ya for protection, ụfọdụ dosa ya for gịnị ha na-akọ ugbo ka ugbo ha na-eme nri ọfụma, ụfọdụ dosa ya gịnị for ichekwa ezinụlọ ha against sickness, ụfọdụ dosakwa ya nke ise ha pụọ n'ezi dimkpa ibe ha nwa ha ka ha nwekwa ihe na-echekwawa ha, ụfọdụ maka isi eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ ekreti ọgwụ poison, ọgwụ agwọ, ọgwụ nka, o nwecha so many things dị mgbe ahụ. Mana kịta ndị mmadụ ji bupụteza those idol wee welezia ụbala na ọkụkọ wee chanelgide alụsị wee na-emezi omenelu instead of ịdị na-emezi omenala. Chetakwa na culture is different from tradition. Omenala na ọdịnala abụrụkwa n'ofu. Ịmasị maka na ị na-eje ụka imame traditional wedding is not prohibited. Oka bụ ihe bụ aka ya na-eme. So despite all said and done, makwa na onwere ihe ama mficha na ana Igbo anyị, ịma nji maka na ị na-eje ụka esi na ịma mgba nkwụ ịma nkwụ ụgwọ isi nwaanyị gị is not possible. Like I said, iyi anụnwụ nwaanyị nwa ya mmụọ na-ekwuru ụgwọ isi nwaanyị gbaa nkwụ dị n'ime ya mee ọgọ malụbe. Mana white wedding is never by force, because gịnị na ọbụrụ gịnị ọdịnala Igbo. Nene video this lady kwuo n'ofu ihe okwu concerning going back to the root. O nwesi ihe ọlụ gasịchala aka, mana biko ka ị na-enene video ka barụ na ishi ala ya na subscribe kwa na this channel, ị na-agba notification gị ka iwe nwekwa n'ike na-enweta notification mgbe ọbụla itil video ọfụ. Ngwa nene video nọ. Ụmụ Igbo niile, Igbo ndị ma njem ọ na-ekene m n'ụbọchị nke tata na masị unu ka ọ gazieru n'ebe ọ bụla unu si wee na anyị na-efele mbụ ụwa. Biko o wee mbịala ikuzi ndị egede na ndị mpụ ndị na-asị ka anyị nachie n'ihe ndị nna nna anyị ha na-eme. O wee nchi ikuzili unu then mbịa gụpụtala unu ihe unu kwesị ike ime. Na ọ bụ na anyị na-anachi ngụpụtachala unu ihe unu kwesị ike ime. Nke mbụ bụ na ka ebidogodi na phone, maka na phone bụ ihe ndị ọcha wetala anyị. Unu ga-edosegodi phone ma unu ejele ya ma unu eyi oyo bụ nchi ya. Then nke ịbụọ wee bụrụ unu eyipụgodi akwa ahụ ndị ọcha mee gị ndị ọcha wetala anyị dosia one side. Ma unu achọọ ndị unu ga-adasha ya ndị Christian na ọ bụkwa na unu preach love, unu achọọ ndị Christian unu ga-ekpo ya ndị na-like lọ ịnachi. Then ụmụ nwanyị unu amaghị otu ngeshi mee ya na ka ezi afịa akpụkpọ efi, unu amaghị otu ngeshi kenku unu, ụmụ nwoke unu amaghị otu ngeshi wee kenku unu. Ọ ya bụ akwụ nga na-eyizi. Then another thing bụ moto. For ndị gogo moto, biko unu je chọọ unu ga-adasha ma unu elepụ ya were ego ahụ tinye n'akpa. Ọ dịkwa ka mba unu ama na-eyuzikwa ego, so ọ baghị unu na-ele the thing. Unu ga-achọ unu ga-eye ya bụ moto ka ọ na-agbalụ unu ka ọ na-agba. Then as for ihe nni, otu nga na-eche egote nni, ịma na mgbe gboo o nweghị ihe dịka mmadụ iwere ego ihe mmadụ ogolu nni. O ya na-akpọ ihe m unu nye gị ose, ihe m magi esoro, because ihe ji mee magi mgbe ahụ bụ ogiri. So ihe m ogiri
nye gị gịnị, nye gị mmanụ. Ụta nke eshi ego nni mgbe gboo. O nweghị ihe dịka ka e wee 5 naira ma ọ ka e wee 10 naira ga gote ihe dị ụta. Then abịa n'ihe nje eshi nni, biko na ga-ekposi ụmụ ihe magi anụ kọrị time ịmago ihe anụ eji eshi nni. Ọ bụ na iwego gas je tufuo gas gị ga-eje kpata nkụ mekwu ekwu ga na-eji eshi nni. Ite unu amago otu ite ga na-eji eshi nni otu oge na-eshi adị. Ọ bụ na iwechi ite ụmụ agba ọfụ anọ, biko were ya dose one side na ọ bụ ya ka ndị nna nna anyị ha ji esi nni. Then abịazie n'ihe ụlọ. Ọ bụ na ịkwụbago ụlọ be nna gị kwụba na town, nna biko jee mee gịnị, jee kwatuo ya bụ ihe ụlọ, kwatuo ya ma ọ gịnị ịdasha ya ndị mmadụ. Ya ndị Christian na-achọghị iso unu na-chi ebe a, unu eje dasha ya ha. Then ije lụọ ụlọ gị ụlọ aja eji ihe anụ aka ezafịa eji aja ụlọ eme. Ije lụọ ya zinki ikpekepụ ya nọ ihe ndị ọcha mee ihe anụ, ihe ndị ọcha kụziere anyị. Were akịrịka wee mee gịnị ihe ị ga-eji kpuchie ụlọ gị. Ọ bụ na imeche ya ịkwaba n'ime ya. And biko echefukwana ka ịhafụ itinye dọọ, maka na mgbe gboo o nweghị ihe dịka dọọ. Ọ na-abụ ha lụcha ụlọ ha were ihe dịka mat, ute, fọ ndị na-amaghị ihe bụ ute, mat, ewere ya unu eme gịnị, unu akụọ ntu saịda ma weta eriri kee ya saịda were ya kpuchie ya. Then ijewe ugbo ime gịnị, iwere ya kpuchie ya gawa ugbo gị. Ọkwa na ịbata ikpughe ya. O nweghị ihe dịka na a na-emechi dọọ ma na a na-emechi window that time. Enweghị all these things. So ute ka eji wee merụ window, ya ka eji wee merụ dọọ. So ihe a kịta anọ ifu na nna ha agụ ya obere. Ihe a nchi na-use ma fono ma ndị galụ skuulu. Okay, ka m were ya nọ ihe nka litere. Onye ga skuulu onye ga-emekata ka ọ pụọ ya n'isi, ọ ka ga-adị n'isi ya. Then ọ bụ na iwe pen, ọ bụ na iwe television, all these things ile ya. Then as for ọlụ nga na-alụ, nke anọ akịta bụ for ndị n'obodo oyibo na-asị let's go back to our roots. Biko na unu natagodi, unu nata unu ana Igbo anyị na village, ya bụ n'ụlọ unu eme gịnị, bido kpụwa ụzọ. Maka na o so n'ihe ndị nna nna anyị ha na-eme. Anyị ga-ahafụ ụzọ anyị na-akpụ, anyị ga na-akpụ n'ụzọ, na-akpụ emete mma, emete ọgụ eji akọ ugbo, mma eji akọ ugbo, ihe eji egwu ji, kezi echefugo m ya o. Mana don't worry, my next video all these things m ga-agadacha ma pitch ya ma everything wee gosi unu. Then unu ebido kọwa ugbo. Ije kọọlụ mgbaafọ, ije kọọlụ ya ugbo, o meri gị nni, maka ada akwụ n'ụgwọ that time, emeri gị nni. O wee ka ihe a ga-eji wee ye gị ka eze afịa, ihe a ga-eji wee ye gị aze ịma gị kwụ mmadụ ụgwọ ihe o mere ya bụ jide gị ụgwọ ọrụ. Then igbu nkwụ, egbute nkwụ mee mmanụ. Ndị na-akọ ji a na-akọ ji, ndị na-eme mmanụ a na-eme mmanụ, ndị na-aka abacha garị maka ụmụ ihe a nịcha. Then for ndị otu esi esi nri, ose, unu, magi bụ ogiri. Ogiri ka eji eme garị mgbe ahụ. O nweghị dịka na a na-eti ya magi nọ, magi star, all these things ekwesịghị na-eti ya na nri. Ma afụkwa na ndomi n'ọnụ unu, maka na o so n'ihe ndị ọcha wetara anyị. Nke nji afụ ka eze afịa mago ụmụ ihe spaghetti o soche n'ihe ndị ọcha wetara anyị. Biko maka mụ asokwu asị unu na chienu na root anyị, na at least anyị wabụ ndị Christian anyị na-amụtakwu. Ebido ebe ahụ, ọ bụghị ịbịa na social media na-akọ ọnụ na-akọ ndị Christian ọ na-akpọ iyi eme nke ọzọ. So ụta nshigụchachala unu ihe a, unu ka nta balance the thing, that is onye cheke iru cheke azị. Ọ bụ na ụmụ ihe anụ akọchi ibido mewe, biko ana m asị ka ọ gazieli gị. Ji gị ga na-eme ọfụma, abacha gị ga na-eme ọfụma, ihe nincha ma mmanụ gị ọ ga na-agba ọfụma. Then ụlọ ị na-alụ, biko chetakwa ka ime ihe anụ iti ya foundation ọfụma maka ịda ọsịsọ, ka o nwee ike iru ihe dịka 10 years 15 years before ọ daa. O wepụrụ otu nshapach ya that time. And for ndị lụrụ toilet, biko bupụ ya na unu ekwesịghị na-use toilet. Unu kwesịrị oteshe na-eje n'ugbo na-eje ayụ nsị, then kọkọta ụlọ akịrịka ebe unu ga na-asa ahụ.
unu ejikwana ncha saa ahụ na ọ bụghị ncha ka eji asa ahụ ụmụ ihe joy soap a o nwee ihe a na-akpọ ncha akpụrụ akpụ woteditin shadi mago wote shi emeditin o nwee dịka ihe eji eme ugbo that time bụ o nwee ihe a na-adakatawa n'ugbo eji asa efele back then echefugo m afa ditin ya ka ha ji eme ugbo mgbe ahụ eji asa ahụ then ncha nkọta na-ewere ya na-asa ahụ ude ọbaghị unu na-ete Vaseline maka Vaseline sokwu n'ihe ndị ọcha wetara anyị unu anachie back to enu akụ ọya ka a na-ete then o nwee ihe a na-akpọ ule like o nwee ihe ndị be anyị na-akpọ ule ahụ na-adị ka okwute ịghọta iweta ọ na-acha red then ịbịa sụọ ya asụ o nwee ndị ji ya mere ude mgbe ahụ ịbịa sụọ ya asụ ịsụcha ya itinye obere mmiri shi ebe ahụ na-akọrị obere ịsacha ya were ya na-ete n'ahụ itecha ya na-acha mmanụ na-acha red ahụ gị ncha na-ewuke red then ịsafia the next following maybe after 30 minutes ma 1 hour ịsafia then for ndị na-ahụ mmiri pure water biko mafụna ya n'ọnụ n'osolo n'wago ụmụ ya via water anụ unu ekwesịghị ike na-ahụ ya unu eje na chie back je na-ekute mmiri okwute ya ka na-ahụ that time unu na-ekute mmiri okwute ahụ then for ịsa ahụ na ịsa akwa onye chi ịsa akwa ovuri ya gaa na mmiri na-aga mmiri na-asọ asọ n'obodo ije ebe ahụ ịsacha akwa gị unu egwu ndị bịa nọrọ ịsa akwa unu gwucha egwu na-ewere ya na chie je gbasaa ya na ugbo dị close to ụlọ akịrịka unu ọkọ unu eme gị unu achịbata ya so all these things kịta bụ o so n'ihe ndị nna nna anyị ha na-eme o nweghị mgbe ndị nna nna anyị ji wee weta ihe anụ a na-akụ ogene n'ime ya na-eme ọ bụ ụtọ ahụ nnukwu bụ osisi ebu nga na-efe mago alụsị ebu nga na-efe ya o so n'ihe ndị nna nna anyị ha na-eme and chetakwa na mgbe gboo ọkwa onye mee ihe alụ a na-akụgbuo ya onye mee ihe alụ a na-akụgbuo ya ọdọzikwe ka kịta ọ ga-abụ onye pụta ọ na-eri mmadụ ibia si na ọ na-eme dibịa mgbe gboo onye mee ihe alụ anaghị akụgbu ya dadị then o nweghị dịka na ị na-edina nwunye mmadụ ma ọ na ị na-edina nwa mmadụ nka ọ bụ like ị na-eme all these things ị ga-akwụsị ya ọya bụ na chie back to our roots biko ihe a ncha ngụfụtara ọ dị gị mma isoro ha na chi ọ dọkwana gị mma ịnọ maka mmụta anọ kịta adọ dị m ready ike adụlọ m ike nji aka ugbo adọkwana unu ewe n'iwe ị na-eche vidio anọ biko echefukwana ka ishie ka o ruo ha aka then ọnụ notification gị maka na nka ga-ewetakwara unu another thing nka ga-agụfụtakwala unu ịmaga ụmụ ihe a ncha again ọnụ notification gị so that nweta ozi anọ ka iwe ike ime gị ka o nwee ike ịbịa si gị nekwe na onye dota otegokwa ozi ọzọ then ichefukwana ka like ya page anyị ọ bụzikwe na o nwee iche ikwu ma o wekwuru ihe gụọ amakwa ịmago ka itinyekwu na ihe mụọ kwuru itinye ya na comment section anyị biko ọgwụkwana m kọọla m n'ọnụ wee na-asị ka ọ gazielu unu ndị chọkwa nụrụ udo dịrị unu achọkwa n'udo biko amazikwa m ihe ọzọ m ga-agwa unu ya gazielu unu ncha ụmụkwa m kisi na nnecha ya na-ịlaikili ihe na ngwa kaba na-arụ shiela anyị this video ọgbakwa na-alụ gbasapụ ya ka onye ọzọ na-afụkwana ihe ị na-enweta ịkabakwa na-arụ na-eso anyị na chanel anyị na maka na nke ọ bụla isola ya n'ọya nwa bụ nke anyị kacha mma inwekwana ohere a enwekwa ihe ọbụla iche iti kaba arụ na-etile anyị na comment section anyị na-agụkwanụ kọmentị unu na anyị na-afụkwana ozi unu na-afụkwana your likes and your shares na-asị biko igwe bụ ike agbachinata aka nyoma mele ka ọ gbakwanụ ụfụfụ ka Igbo dịkwanụ n'otu ka ha si wee dị mgbe mbụ nsị ka ọ maalụ nwoke mma maalụ nwaanyị mma ka ọ dịnụ mgbe ọzọ ndị Igbo anyị